Obolu ki na lu Obegu ki neti nenuwa Biko yoba chigi onye nwere ntị ya nụrụ na tupu ibi ụwa tupu amalụ gị figa na onye bịala ụwa nwere ife chideli ya wetelu gị eze dịka bụ eze n'isi nwere ugo n'ọbụ ya ga-etu n'isi gbelu ugo n'ọbụ ya ga-etu n'enu ụwa anyị nọ n'akara uwe nwere mficha onye bịara ụwa nya biko ya ọbachi ya uche Chukwu mezuo na ndụ ya n'ife Chukwu kwuru na ndụ mmadụ n'ọbụ ya ga-emelili ya ka mmadụ iji mụ nwa bụ ya chi ga-emezu maka gịnị n'uche Chukwu ga-emelili ọ bụ na uche Chukwu mee na ndụ gị ibido zaba onye ọgwụ ego ọ bụrụ na Chukwu mee majik ya akpọpụ ogo onye ọgwụ ego maka gịnị uche Chukwu emezugo dịka eji akwụsịgo onye ọgwụ ego uche Chukwu mee na ndụ gị asịba na-enwe ife iji eti maka na uche Chukwu emego na ndụ gị dịka eji akwụsịgo onye ọgwụ ego maka na uche Chukwu emego na ndụ gị mkpa enwere ife ndị asanya bụ na nene n'ụwa ya biko ya ọbachi ya uche Chukwu mezuo na ndụ ya maka na echiche ifeọma ka ọ na-echelu gị echiche udo ka ọ na-echelu gị ya na-enwere ya na-echere echiche ifọdụọ mgbagezie ntị gị n'ife Chukwu kwuru na the book of Jeremiah chapter 29 verse 11 for I know the thought I think toward you says the Lord, the thought of peace and not of evil, to give you an expected end. N'echiche udo ka ọ na-echele anyị dịka njesi onye ọ bụ na ya ọbachi ya uche Chukwu mezuo na ndụ ya obviously na the book of Philippians chapter 4 verse 19 gele ife akwụkwọ nsọ kwuru akwụkwọ nsọ wee sị but my God shall supply all your needs according to his riches in glory by Christ Jesus. Eka njezi onye ọbụla ya ụbọchị ya uche Chukwu mezuo na ndụ ya ọ bụ na gị na chi ga-adị na mma Chukwu ọma agharịpụ gị gbamgbọ ka gị na ya dị na mma kpebe ekpere ka uche Chukwu mee na ndụ gị ife nji asị onye ọbụla ya ọbọchukwu ka ya na Chukwu ya dị na mma n'ọbụ uche Chukwu wee mee na ndụ gị maka na eji ike eme ụwa n'ọba afọ mmadụ na agbaka m mbọ bụ ego nne na onye na-eme eze bụ Chukwu ekwego anyị mkpa maka ọ na-abụ chi gboo ọgụ
ọgba ndị ilo gali ọ bụ na ikpe ekpele ị na-ayọ ochie uche ya mezuo na ndụ gị ka o gozie gị n'iru ndị ilo gị akwụkwọ nsọ kwuru si o na ọ ga-agozi anyị o n'iru ndị iro anyị ka ọ ga-agozi anyị na the book of Psalm 23 verse 5 ọ bụrụ na uche Chukwu mezuo na ndụ gị ọ gozie gị n'iru ndị iro gị ndị asị na-akọba ụfọdụ ebibido kpọba gị onye ogwu ego ụfọdụ asịrọ na imelụ nke a asị na imelụ nke a maka gịnị na uche Chukwu emego na ndụ gị ịma na Chukwu ada akpa oke wee mebe omume ya mere o ji si anyị yọọ na anyị ga-ayọta si anyị kụọ aka n'ụzọ na a ga-emepela anyị ụzọ ya ka njazi onye ọbụla kpebe ekpere uche Chukwu mee na ndụ ya so n'okwu Chukwu ka m ji wee jide ya maka na uche ya ga-emezuru na ndụ m ana m emego tata ya ka m ji asị onye ọbụla n'elu ụwa kpebe ekpere uche Chukwu mezuo na ndụ ya maka na Chukwu ada aghalịpụ onye fụrụ anya ma gị mara amalụ na ọ bụ onye bụ igwu ka egwu na-eso na osimiri adịghị eri onye na-afụrụ ụkwụ ya gba mbọ ka gị na chi gị dị na mma ka ngọzi Chukwu wee rute gị aka iwelu soro na ndị a ga-akpọ onye ogwu ego ife bụ na ị na-eme n'elu ụwa ife bụ na onye na-eme nke bụ na ị na-eme n'elu ụwa biko ya obochi ọbafịa ka ị na-azụ ọbọlụ ka ị na-alụ ọba ego ka ị na-eti n'elu ụwa biko ya obochi gị ka m bụrụ igba m jebe ka ndị ekele ndị oyi m ndị bụ n'uche Chukwu emego na ndụ fa ndị bụ n'uche Chukwu emezugo na ndụ fa ka njebe nga ọkpala ka nga zute ezi oyi m odogwu kpara akụ elisi odogwu kpara akụ elisi ọ bụ onye ka anyị na-ekwu onye chi mere eze na nwa High Chief Sir Vincent Uchenna Anyanwụ the double chief the Crown Mayor of Obike Autonomous Community Nanga Ọbala LGA n'Imo State ọnwa na-agbara ọha 1 of Obike Autonomous Community Nanga Ọbala Omeru ọha 1 of Nga Ọbala n'Imo State Chairman Americana African Bar Kepong Kuala Lumpur na Malaysia Chairman Chief Executive Vincent Nigeria Limited Chairman Vincent Property and Real Estate Limited President Owerri Zonal Welfare Union na Malaysia Vice President Imo State Welfare
Union Malaysia. American onyoma odogwu churu bịamana American akenele m lọlọ gị elele m ezi nwanyị ji aga lọlọ Mrs. Jessica Vincent Uchenna obi dị ya Ezinne Christian Mama Esther nwanyị ọma asị na oge mmanụ nso dị ya ọ dịka oji ọgwụ anụ dị ya nọ anyị ejebe ọha akpụ Asian Kingdom n'Oru West n'Imo steeti ka ndị efula odogwu na mmadụ ka anyị ji ebube jebe injinia Edmond Ogechukwu ala asọ odogwu bụrụ ebu bịa kenenu na Amerịka ka ị na-eme mma nwata kpọchie aka ezi oyi nwata kpọchie aka n'Akpụ Kingdom odogwu bụrụ ebu bịa kene onye oji ka onye ọcha mma o so na ndị ọha akpụ ji wee dịla ebube o so na ndị ọha akpụ ji aba nwata kpọchie ezi oyi Barrister Chijioke Enyi ime aka ejesi onye ọma na-egbu ọmaka o si eje n'ụmụ Nwachukwu na-egbu ọmaka o si ebianụ ihe Nwachukwu gburu benyi ofu onye na obi Nwachukwu ofu onye ụmụ Nwachukwu ji dị ebube ofu onye ekwu ọma ji emanụ na London ka ọ na-eme mma omeogofe ekwu ọma o mefuru onye ọ na-ehe omeogo n'igadi mmele ọga gị gaba n'uche Chukwu emezugo na ndụ gị na-enwere onye mapụ na ọ ga-eme n'ife Chukwu kwuru emego na ndụ gị onye mana ọ ga-eme nwere onye mapụ na ọ ga-eme ife bụ na ị na-eme n'elu ụwa ife bụ na onye na-eme ife bụ na ị na-eme n'elu ụwa dịka yobachi ọbafịa ka ị na-asụ ọbọlụ ka ị na-alụ ọba egwu ka ị na-eti n'elu ụwa dịka yobachi gị anyị ejebe n'ọmụma eso ya anyị na-ekwu High Chief Nze Ekene Okoye Ochendụ 1 of ọmụma Executive Member Eze Cabinet ọzọ ọmụma CEO Dreamland Property President OCU in diaspora President Umuolu Diaspora Foundation Vice President Olu United na Hanover, Germany Grand Patron Igbo Progressive Union Osinabro Germany Member IFIG Social Club in Germany Member Die Phenomenal Social Club Germany Vice President Kings Club Nigeria Ochendụ ezi oyi mụ
Ochendo ezi oyi mụ Ochendo nwoke buru ebu bịa o ya metụ kene mmadụ Ochendo emekọrịtarụ bụ sọ nwanne Ochendo n'anya ekene Ochendo kenelu mụ lọlọ gị o lọlọ n'isisi Chiamaka Okoye gosi mba nwanyị ọma Osodie Mark nwanyị ọma CEO Priceless Stores na Abuja Osodie Mark o mere dịka obi dị mma ezi nwanyị n'anya ekene jide ka iji nwanyị ọma na onye si jide ka o ji na nke ọ na-eme dị mma Ugosi mba jide kpa ka iji kedu maka Chief Christian Ibetolie ọga ndị Organates Greece Chinyelugo 1 na-Egbuoma Chairman Femchris Global Link Limited aka na-atụ moto dị mma ọkwanye nwa na-alụ Femchris Pure Water na-Egbuoma mmilibe ọkasị mmanụ enelu m lọlọ gị lọlọ Mrs. Ngozi Ibetolie ọmụma asarụ nwanyị ọma Mama African Actors ezi nwanyị ebili o omelu dịka obi dị ya mmanụ ife bụ niile eme n'elu ụwa ife bụ na onye na-eme nke bụ niile eme n'elu ụwa dịka yobochi ọbafịa gị na-azụ ọbọlụ gị na-alụ ọba egwu gị na-eti n'elu ụwa dịka yobochi gị Chief Nze Roland Kennedy ka onye ọma n'iso wee bilio Nze Dalaman obere agụ ekene gị n'egwu Ugo si na chiwa n'ofe egbe Asian Kingdom n'Oguta local government na Suez ka ị na-eme mma eze oyi n'isi obi Odogwuchukwu na Maroji anụsi agọrọ Chukwu na nke ikpeazụ a eze oyi n'isi obi lia kenelu m lọlọ gị lọlọ Lilian Chioma Dike Arụka Akpama Osodie Mark nwanyị ọma nwanyị ji ekpere aga jide gị ji nwanyị ọma Chief Vitus Osai Bili BOI Global Limited onye ọma Ojichukwu bụ n'ụzọ nke mbụ na-ekpe Asian Kingdom n'isobili Odogwu na USA Dolaman si nkene gị Dolaman si ka nkene gị n'egwu onye ọma n'isobili gị na lọlọ gị lọlọ Nene Osai nwanyị ọma nwanyị nwere ugwu na di ka njebe Malaysia ka nga zute nwanne m Peter Chinyere Igboji onye ọma doto na Malaysia odogwu nwa talakụ elisi na nwanne bụ nwanne na
nwanne mmadụ na ọ bụrụ oyi ya onye amadata osobili CEO 119 na Abuja restaurant CEO 119 na Abuja foodstuff aka na-atụ Dolive soap Dolive liquid soap na Nigeria niile nụ nwa balakụ elisi ezi nwanne m Usobili anyị ejebe Germany na ndị ozitogogbuo Barrister Emmanuel Kamalu, First Director of Social IFIG Germany. Nwata kpọpụ aka osoro okenye rie nri. 1 of Awaka, Owerri North, Imo State. Nwata kpọpụ aka esi oyi mmụọ odogwu buru ebu binio obere agụ na-akpọ gị n'egwu na Germany ka ị na-eme mma. Nwata kpọpụ aka kenelu m ụlọ nọdie lọlọ bebe Kamalu ugo di ya nwanyị ọma Osediemakụ nwanyị ọma obere agụ ekene gị n'egwu Osediemakụ ndị Awaka. Anyị ejebe na n'ụlọ anyị ekene odogwu Chief Roland Francis Ugochukwu onye ọma n'Usobili Ogbuagụ one of Igbo land onye ọma na anyị ekene MD Top Dave Mobile and Service Nates Greece in the movement. MD Top Dave Bureau de Change Nates Aten CBN na ndị Walede na ụmụaka uli ka isi eje kenelu m lọlọ gị lọlọ Debrila Roland Ugochukwu omobi di ya nwanyị ọma obere agụ n'ọstra m egbo mekele n'ụlọ ife bụ niile eme n'elu ụwa ife bụ n'onye na-eme ife bụ niile eme n'elu ụwa biko yobochi ọbafịa ka ị na-azụ ọbọlụ ka ị na-alụ ọba egwu ka ị na-eti n'elu ụwa biko yobochi gị. Angazi Todogwu High Chief Nze Chinyere Simba Nasa Yezugo Chinyere Nzọbati Fadio Nzọbati Fadi na nke ikpeazụ a anyị ekene gị n'egwu ọ napụrụ agụ ifọkụ n'ọnụ ọnụ na-ekwulu Igbo n'aha n'ofe ofu onye ndị ọha kpụdi bilie gị na lọlọ gị lọlọ m uche mba na-asa ugosi mba anyị ekene ezi nwanyị isi ụkpọ bịa ka anyị jebe ọzọ ụkpụrụ Angazi Todogwu Chief Ikechukwu mmadụ Usobili Eze Elisiakụ n'ọzọ ụkpụrụ oyibo
odogwu buru ebu bilio CEO Express Shipping and Cargo CEO Ike Hong Kong Logistics Limited onye ọma onye buru ebu bilio na China gị na-eme mma adresses bụrụ na China onye ọma n'iso bilio ezi elisi akodogwu anyị kenelu gị n'egwu nuo ka njebezie nọ akpụ Asian Kingdom n'oru West Imo State yo ka ngezite obele nwa Chimeleze onye mana ọ ga-eme ezi nwa chụrụ bịam na nwa ọ bụ onye ka mụ na-ekwunu kedizi onye anyị na-ekwu na nwata malụkwa aka osolu ndị okenye lie ife nnuo injinia Comrade Osita Chukwuemeka ndị ọgaranya Osimako nwa wetala ọgụ n'obi udo ọgaranya Prince of the Oil Kingdom Osimako onye ọma nwa wetala ọgụ obele nwa wetala ọgụ n'obi udo ọgaranya ụfọ obele nwa ndị ọha kpuchiwe bili na nwata malụkwa aka ya osolu ndị okenye n'ife Osimako n'ọkpọpụga aka ya ka o ji solu ndị okenye elizi ife na London ka ị na-eme mma na UK ka ị na-ebi n'elu m lọlọ gị lọlụ du nwa ositudo ọgaranya osodie makụ nwanyị ọma ogbenye alụ ọdụkọ na mba nwanyị ọma ọdụkọ na mba Osimako ezi ada hapụo nwanyị nwoke salu di ya ịma n'ogeli mmanụ nsọ di ya n'enu dịka o ji ọgwanụ di ya jide ka iji nwanyị ọma lolo Osimako ọ ga-adịla unu mma onye ọbụla nọ n'elu ụwa ya biko bebe ekpele uche Chukwu mezuo uche Chukwu mezuo na ndụ gị nuo maka ọ bụ na uche Chukwu mee na ndụ gị nuo ibido nwebe aṅụli onye ọbụla bebe ekpele uche Chukwu mee na ndụ ya oyime ife bụ niile eme n'ụwa ike yobachi ya obegwu gị na-eti n'ụwa ọbafịa gị na-azụ dị n'obodo oyibe ife bụ niile eme n'ụwa oyibuda yobachie uche Chukwu mee na ndụ gị iwe nwebe aṅụli ife bụ niile eme n'ụwa ife bụ n'oge